Levitikọs isiokwu nke 9. O rue n'ụbọchị nke 8 na Mozis kpọrọ Erọn na ụmụ ya ndị ikom na ndị okenye Izrel. Ọ sị Erọn, were n'onwe gị nwa oke ehi ka ọ bụrụ aja mmehie, na ebulu ka ọ bụrụ aja nsure ọkụ nke zuru oke ka ha ga-abụ, gị wetakwa ha nso n'iru Jehova. Ụmụ Izrel ka ị ga-agwakwa okwu sị, werenụ mkpi ka ọ bụrụ aja mmehie, na nwa ehi na nwa atụrụ. Ha abụọ ga-agba otu arọ, bụ nke zuru oke, ka ha bụrụ aja nsure ọkụ. Cherekwa ehi na ebulu ka ha bụrụ aja udo ịchụ n'iru Jehova. Werekwa onyinye ịnata iru ọma agwara mmanụ, n'ihi na taa ka Jehova ga-eme ka unu hụ ya anya. Ha wee weta ihe Mozis nyere n'iwu n'iru ụlọ ikwu nzute. Nzukọ Izrel niile wee bịaru nso guzokwa n'iru Jehova. Mozis wee sị, nke a bụ ihe Jehova nyere n'iwu ka unu mee. A ga-emekwa ka unu hụ ebube Jehova anya. Mozis wee sị Erọn, bịarue ebe ịchụ aja nso, mee aja mmehie gị na aja nsure ọkụ gị, kpuchiere onwe gị, kpuchikwara ndị Izrel mmehie unu, mekwa onyinye iji bịaru nso nke ndị ahụ, kpuchikwara ha mmehie ha dịka Jehova nyere iwu. Erọn wee bịarue ebe ịchụ aja nso, gbue nwa ehi nke aja mmehie nke dịịrị ya onwe ya. Ụmụ ndị ikom Erọn wee wetara ya nso ọbara ya. O wee denye mkpịsị aka ya n'ọbara ahụ, tinye n'elu mpi niile nke ebe ịchụ aja, wee wụsị ọbara na ntọala ebe ịchụ aja. Ma abụba na akọrọ abụọ na mba imeju nke pụtara n'imeju, nke si n'aja mmehie pụta, o surere ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja, dịka Jehova nyere Mozis iwu. Ma anụ ya na akpụkpọ ya o surere ha n'ọkụ n'azụ ọmụma ụlọ ikwu. O wee gbue ihe aja nsure ọkụ. Ụmụ ndị ikom Erọn wee mee ka ọbara ya rue ya aka. O wee wụsa ya n'ebe ịchụ aja gburugburu. Aja nsure ọkụ ka ha mekwara ka o rue ya aka n'ọbụbọ na isi ya. O wee sure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ebe ịchụ aja. O wee saa ihe ime ya na ọlụ ụkwụ na ọlụ aka ya, sure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu aja nsure ọkụ n'ebe ịchụ aja. O wee weta nso onyinye iji bịaru nso nke ndị Izrel, were mkpi nke aja mmehie nke dịịrị ndị ahụ gbue ya, chụọ ya na aja banyere mmehie dịka nke mbụ. O wetakwa aja nsure ọkụ nso, mee ya dịka ikpe banyere ya si dị. O wetakwa nso onyinye ịnata iru ọma, si n'ime ya meju ọbụ aka ya, sure ya ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ebe ịchụ aja, tinyere aja nsure ọkụ nke ụtụtụ. O gbukwara ehi ahụ na ebulu ahụ, bụ ihe aja nke aja udo nke dịịrị ndị Izrel. Ụmụ ndị ikom Erọn wee mee ka ọbara ya rue ya aka. O wee wụsa ya n'ebe ịchụ aja gburugburu. Ha mekwara ka abụba niile nke pụtara n'ehi ahụ rue ya aka, na ihe pụtara n'ebulu ahụ, bụ akụkụ ọdụdụ nwere abụba, na abụba nke na-ekpuchi ihe ime, na akọrọ abụọ, na mba imeju nke imeju. Ha wee tụkwasị abụba ahụ n'ọkpụkpụ obi. O wee sure abụba ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ aja. Ma ọkpụkpụ obi ha na ọtakụ ụkwụ aka nri ka Erọn fere ka ha bụrụ aja ofufe n'iru Jehova, dịka Mozis nyere iwu. Erọn wee chilie aka ya n'ebe ndị Izrel nọ, gọzie ha. O si n'ime aja mmehie na aja nsure ọkụ na aja udo rịda. Mozis na Erọn wee baa n'ụlọ ikwu nzute, pụtakwa gọzie ndị Izrel. E wee mee ka ndị ahụ niile hụ ebube Jehova anya.
ọkụ wee si n'iru Jehova pụta, ripịa àjà nsure ọkụ na abụba niile n'elu ebe ịchụ àjà. Ndị Izrel niile wee hụ ya, tie mkpu, daa, kpuo iru ha n'ala.